Good evening once again. Yeah, it's already even here. I want to welcome you once again to my channel. See, Doctor, where did I go? Please, if you have never subscribed to my channel, please go and do the needful. Go and subscribe, comment, and be following. If you look at me now, you see that I'm doing this video in the bush. That means that this is why I'm doing this video in the bush. It's because you know that any message that comes out from the bush is always boom outside. It's always sound outside. That's why I want to do this video in the bush, so that the message can come out very clear to the people for people to understand. Because if I cook on a bumili ashu, or the amber you bumili ashu, the reason why in the made video, I made video on Igbo, na society. Look at onye ọbụla I go chant off my got off my. Maka na ife na-ekwu na abụ ihe gbasara ndị Igbo. Ozi abụ ozi dị mkpa. Nchọ izi ndị Igbo. Ana m ezi ndị Igbo ozi ya special. Ọ ga enwe esi na anụ ha ozi ya n'ezie na. Maka ife na-ekwe ndị Igbo na-abụ onye ọbụla kpọrọ onye Igbo. Mmarụ na ụbọchị taa dee ya n'akwụkwọ. Onye ọbụla bụ onye Igbo ka akwa n'ume kwadosi onwe ike maka na ife na-abịa abịa, ife ga-abịa na-abịa abịa. Onye survive gbuo ya okene Chineke. Onye survive gbuo ya okene Chukwu okabịa mma. Maka na ife na-amen akwadi mmeni. Ụfọdụ ndị be anyị enwebara di ya ife na-akwado imeni. Nye ka m ji chọ ka mee vidio a ahead ka onye ọbụla kwadosi onwe ike wee mara dat na ihe ekwekwe abịa, ife ike na-abịa, ife afụfụ dị iche iche na-abịa. Onye ọbụla agụ gbaa mbọ kwadosi onwe ya ike. Wepụ n'obi unu ihe gbasara ndị ọchịchị unu. Wepụ n'obi unu ihe gbasara gọọmenti unu. Wepụ n'obi unu adị na-ebelieve that na gọọmenti ga-emere anyị nke emere anyị nke ọzọ. Ọnwụ ihe gọọmenti ga-emere. Wepụ n'obi na ndị ọchịchị unu ma igwe nụ ma ndị ọbụla wepụ n'obi ebe ahụ. Onye ọbụla were kịta ọ bụrụ na akọ ugbo ga-akọba ugbo ka osibe ugbo ike kwadosibe onwe gị ike. Ife nke na ụmụazị na ezinụlọ oge na-eri ga-eri maka oge ọ ga-esu. Ọ ga-emetụta imi, metụta anya, metụta ntị. Maka agụrụ na-abịa, ife ga-abịa na oge ebute ezigbote agụrụ. Anyanwụ bụ agụrụ bido. Nyanwụ bụ agụrụ bido. Ndị mmadụ ga-ata afụfụ. Ndị mmadụ ga-ata afụfụ. Nke bụ na ị ga-eji ego n'aka ma n'ime ihe afọ eji agụlirie. Ụnụ anyị n'obodo ahụ nọ n'ime ya. Ụnụ ga-amata dat n'obodo anago. Obodo anago. Obodo ahụ nọ n'ime ya obodo anago. Kwuve obodo ahụ nọ n'ime ya obodo anago. Ife a na-ekwuzi na-abụ kedu ka a ga-esi wee mee maka akwamozu obodo ahụ. Ọ bụ ma obodo ahụ anago obodo anago. Obodo anago. Ya ka m ji isi ka m nwere oge wee gba ndị be anyị ka ndị be anyị wee n'oge gbaba ọsọ mmiri anwa maka na ozuzu ya bido. Ozuzo mmiri ya akwado izo ihe a na ozobe ezobe. O nwerekwa onye ga-afụ ụzọ. O nwerekwa onye ga-asọsidi. O nwerekwa ga-survive ya. Ya ka o ji dị mkpa maka na ndị nna ha emeka ife. Ụmụ na eme amara n'obere ife. Fa asịsị aja ndebe ha ọda. Ha mechisi ụzọ. Ha ebutezi na nri na ala Igbo. Ha ebutezi na nri na be anyị. Ha mechisi ụzọ be anyị. Ka ụnụ mgbara dat na ntụkwasị obi unu na-enwe ebe ndị ugwu nọ ihe gbasara ihe olili unu na-eri. Ihe ọbụla na ihu na-eri asị na osi ugwu abịa. Wepụ n'obi ebe ahụ. Onye bụla nke onye na-eme na-eme. Ana dị n'akụkụ be gị chọọ ife dịsị mkpa
ụmụ mkpụrụ osisi a kụnyesịa di ya ụmụ ọkụrụ other things ma groundnut ma tomato ụmụ ihe ndị asị eji enye ndụ aka kụnyesịa ndị ezinụlọ gị ọ bụrụ nke onye ga-apụ apụ m ga-eje n'ime ọfịa ka konye gaa n'ime ọfịa ka a kọnyesịa n'ugbo kọbasịa n'ugbo tinyesịa n'ife ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị ma ndị ga-akụgbu azụ gaa nga akụta azụ ndị ga-enyere aka na-egbutesi akwụ ma mgbe na-egbusi ụmụ akwụ gbutesi ebe na akwụ na-egbusi akwụ na-enwetasị ụmụ ife ga-enye ndị be anyị aka ka ndụ nwee ike ito ogologo ka ndụ unu nwee ike ito ogologo bikọs ife na-abịa ọnwụnwa na-abịa ife njekwu ya bụ na ọnwụnwa na-abịa ọnwụnwa ha na-abịa n'obodo na ndị amadi wee ụzọ ha ezi enweta ndị be anyị ma ha ka esi nwa anwa taa wee mechie ụzọ nri ya nwa ezi ebubata nri ife si aga ọ bụ na ndị be anyị ejiri aka ha bido na nkịta were hazie ya wee kwụsị ya kịta ọnwa ka ndị a si nwa anwa mechie ụzọ nri ya nwa mechie ụzọ ebubata na be anyị ndị be anyị ebido wetaba afụfụ ka anyị were ihe mere oge enu agha wee were wee mụrụ ife ọ ya gụọkwa ọgụ ndị be anyị na ihe ndị be anyị mere ndị a emerị anyị emerịkwa anyị nwa ọkwa bikos of agụọ ka eji mere ndị be anyị ha jiri oje mechisi ụzọ nri ejiri ha were mechi ụzọ nri anyị ebubata nri na be anyị agụọ wee ndị be anyị wee gbusite ndị be anyị ọkwa anyị datin ka a na-achọ ime ọzọ onye m na daka na ntị wee nwaanyị kịta wee chọba ife ọ ya eme hazibe na ife anyị Igbo niile anyị nwụrụ ana nwee ebe anyị akọ nri onye m na nke onye akọ ya akọ ebe onye ma nke onye eme ya mebe ka anyị nwee nri na be anyị ndị na-akọ ya akọ ya kọ ebe ndị na-akọ ji kọba ji ndị na-akọ ede kọba ede ndị na-akọ ube kọba ndị na-akọ akpụ kọba akpụ kọsasịbanyị metụbanyị ndị dị iche iche anyị Igbo be anyị nwe fertile land ala anyị anaghị mara mma Chineke gozi anaghị Chineke gozi anaghị anaghị ebe ezigbo ana ka ọ bụ ihe ọ bụla itinye anaghị ọ na-aga were ọ bụ ihe ma na-atarị afụfụ anyị ata afụ na anaghị ife ọbụla itinye anaghị ozugbo ọ na-agara gosiri were ihe a na-agara ozugbo ya ka o ji dị mkpa ka anyị wee n'oge wee gbagbo onwe anyị mbọ mebe ife anyị na-eme ka a gara ichebe oge ụda n'ụkwụ ka anyị wee gbaba ọsọ mmiri anyị ekwena ka mmiri ama anyị mmiri aghachi izu ya kwakwa ma anyị ụda afụgo mbọ ndị ụmụnne anyị na-agba ka anyị nwere onwe anyị mba ahụ ha nwa afụgota na mba ahụ enweghị isi na mba ahụ na mmadụ amakwụsịgbu ya ha were ewu ụzọ dị iche iche wee na-agba mbọ na-achọ ụzọ anyị ezi wee na-eme ife ka emegide ndị be anyị na-achọ ụzọ anyị esi mechisi ụzọ ndị be anyị ihe na-abụ ihe dị ọngranụ na ife a bụkwa ana m atụnye na azụ ebe ọ bụ na onye nọ onye bụ na mmadụ dat na ife dị otu a ga-eme ife dị otu a ga-eme na nwa obere mgbe ọ ga-eme ọ bụ na o meta ọ ga-eme isi mana onye ọbụla bụ ya n'obi dat na ọ ga-emerịrị maka ha afụgo n'obodo enwe ezi mmekwata ọnụ ụfọdụ ụgbọelu ha ka esi ndị ha jamekọ ife chiri nakara ọhịa wee cherezie ha na mba ụwa niile asatọ ka e nyere ha na ebe a na-echebiri ha na ihe ọbụla gbasara ihe obodo ahụ na obodo mba asatọ na ihe ọbụla gbasara ebe ahụ gafetara ebe ahụ kịta a ga-eburu ya a ga-esizi ya ma abatazibe ahịa again ihe ndị abụgo ọnya ha kwere ekwere ndị nna ha ji ụgwọ ha nchapụtaghị ịgba ụgwọ ha ana ha achaghị agba ụgwọ ha ana o nweghị ebe ego ahụ dị a ga-ejekwa ndụ ụgwọ ha ego adịkwa ka ụnụ mara ụnụ na-echekwa na obodo anyị obodo nka nwere ego mmanụ aha ụnụ na-atụkwasịrị obi ahụ elegokwa mmanụ aha elesigokwa mmanụ ahụ onye isi ala ụnụ ahụ sa ụnụ chekwa ndị na-ere mmanụ nke ndị oyibo nọkwa ebe afọ mmadụ ahụ asọntị yezi ọkụ ya jigoji ya ụnụ amata ife na-emenụ o nwekwara ebe a na-emere ya mmanụ n'obodo oyibo ebe a na-agba mọta ọ nwekwara ebe a na-enye ọkwa nwa nwoke na-ahaziri ebe ahụ ụnụ ma na obodo unu elegokwa obodo unu ka ụnụ mara were n'oge wee zọba onwe unu wepụ n'obi ihe gbasara gọọmenti unu wepụ n'obi ihe gbasara ndị ọchịchị unu wepụ n'obi na ndị gbasara obi unu ma ndị isi unu ọnwekwa ife onye nweta ebe ha nọ etụkwasịra obi agwa unu na ana onwe ife onye nweta ebe ha nọ dịka ndị agwa unu n'ọka mma n'oge what I'm saying so were n'oge wee ma ife kwesịrị ime to avoid because ọ ga-emegwụkwa ọ ga-agbakwa m na n'anya ọ ga-aba n'isi baa n'anya ọ bakwa na ọ bụ na afụba dị afụfụ ọ ga-ayata dị afụfụ onye bụ na mmadụ na afụfụ a bụ ife ha tiri onwe ha n'ime ka ayata dị afụ mana anyị nwa bụ ndị Igbo
ya ka anyị agwa ndị Igbo n'oge anyị ama so ndị ata afụfụ a ụgwọ ha ji si eji ego ha bido bịa karịka nke m na obodo ha amakwụ n'igwe ha ncha obodo amakwụ n'igwe ha ncha ọ bụrụ na na-egesi na-agbasi ụmụ platfọm dị iche iche si na-egesi akụkọ ụmụ ihe emesị mba ụwa niile ụ na-agbata n'ihe na-eme n'obodo ahụ sef ofere ya dadina o nwere someti na-eme n'obodo ahụ kpatara ha ji eji iwu wee na-eme ka achọrọ na ụnụ nwa bụ ndị nọ n'ụlọ amata ife na-emenụ ya ka eji ewesi ụmụ iwu wee na-emegidesi ndị mmadụ ka ndị mmadụ gaji mata ife na-emenụ mana anyị nwadụ na nwa anyị bụ ndị nọ pụrụ apụ ma ife na-emenụ na-akọwatasị na agbụ na ife na-emenụ ka ụnụ mara dadị na ihe dị otu a na-eme ka ụnụ wee n'oge wee chọba onwe ụnụ mana akọwalụ na ọ bụrụ na agọta ụnụ esi ụlọ ya ọ ga-ebido ụnụ agbata na yes a gwara ụnụ ya fọm biginu mana ụnụ achọghị ịghọta ife na-emenụ ya ka m ji wee onu asụsụ be anyị wee kọwara ụnụ ihe a ka ụnụ ghọta ọfụma otu a si kọwara ụnụ ka mmadụ gaji si na ya ghọta otu si wee kọwara ihe a ka ụnụ gaji si na dị na ụnụ anụghị ya ọfụma ka ụnụ waruo ya mgbe nụ ka ozi a ruo nne ụnụ nọ n'ụlọ ndị nna ụnụ nọ n'ụlọ ndị okenye nọ n'ụlọ mere ka ozi a ruo ha ntị ka ha nụ ife na-emenụ ka ha were nụọ n'oge wee kwado ugbo onwe ha ọ nwere nke a na-agbọ ofu ọnwa anyị agbachi anyị Igbo niile bido ma obodo from Edo steeti ọ gbadataba anyị agbachi anyị Igbo niile ofu ọnwa ahụ anyị agbachi anyị Igbo ọ bụrụ na ị nwere ife eri na be gị gaanụ gaa chọọ ife unu ga-eri kwado na onwe ụnụ ihe unu ga-eri na iwu ụnụ ife unu ga-eji wee zụọ ụmụazị ụnụ ife unu ga-eji iji kwado onwe ụnụ kwado na onwe ụnụ nwee na-ezigbota na unu ga-eri kwado na onwe ụnụ ọfụma ofu ọnwa ha abụkwa ofu izu ụka ofu ọnwa bụ ofu ọnwa kwọndụ ishi ọdadadị na ọnwa ha ihe dịka agụrụ ọnwa ihe dịka afụfụ ụnụ ga-ata ya ka m ji emenye vidiyo a ka onye ọbụla wee n'oge wee kwadobe onwe ya baanụ n'ọrụ ugbo baanụ n'ihe gbasara ugbo bido nke taa ka echi onye nweta vidiyo a tụpụsa ya ndị be anyị baanụ ihe ugbo chọba na ihe ugbo hazibe na ezinụlọ ụnụ kwụsịbe na ife m ga-eji dobebe n'ụlọ ndị na-arụ ọrụ ugbo gaba na ọrụ ugbo ụnụ hazibe na ọrụ ugbo ihe ọ bụla fụ wepụtaba tibe nọ ebe ofe unu ga-eri ka ụnụ nweta ofe unu ga-eri echi ka ụnụ ga-adịta afụ echi maka na ụkpana okpoko gburu ntị chiri ya agwa ntị ma ntị anụ ebere isi ọna ya ka m ji wee bata n'ime ọfịa wee bịa gwa n'okwu a n'ime ọfịa ka okwu a bụ okwu ikuku ga-ebu n'ime ọfịa bupụta wum bụba ahụ na ntị ka ọ baa ọnụ na ntị mana ndị Igbo adịghị anụ ife ị na-agwa ndị Igbo okwu fa na-asị na ha dị very very intelligent ha dị very wise aka ihe wee mara mana ọ daa onye ọbụla ebebe anya m ọ nwere ofu nwanna na-emekwa ụmụ ihe onyonyo a na-agba nkata one certain time ọ nwere ajụjụ jụrụ ya ajụrụ m ya sị ya nwoke enwezikwe ndị obi agụ enwezikwe ndị ụmụ nwoke ndị obi ike n'ala Igbo o wee chicha ọchị wee sị m nwanne mmadụ mụ na-ajụ ụdị ajụjụ a n'ala Igbo enweziya mmadụ na-enwezi ya ndị akpa obi na-enwezikwa ndị obi agụ ife nwere na-abụ ndị obi ngwere mmadụ anọzi mana anyị maka ọ dịrị iji aka anyị wee mee ife ama na anyị nwere mmadụ mana ihe ndị be anyị bụ na ndị be anyị na-achọ mmiri zobe mmadụ ha ahụ anyị wee mee ebe gbaba ọsọ mmiri ndị Igbo hụ n'anya maka isi ebe ji bido ụnụ ebe a bụkwa okwu amụma ka m na-ebusara ụnụ ịmana ndị be anyị si na anya amụma adịghị adị ire na be nna ya ị na-agwa ndị be anyị ha ya agaghị ntị ị na-agwa ha okwu na anya agaghị ntị mana onwe ka eji n'ụlọ ụka onye bụ onye amụma gwa ha ebelivu na onye amụma agụgo ha onye amụma ọ bụghị na-asịkwa atụ ha ebelivu na na-agwa ha eziokwu mana onye amụma asịkwa atụ ha mana oge mgbe anyị agwa ha eziokwu ha amaghị eziokwu ahụ ha amaghị edata eziokwu ahụ ana m agwa na eziokwu a ihe agba amụma ụbọchị agadi anyị n'akwụkwọ ọ ga-esi gasị na dị na Igwe Dragon na ọ gwara gị agwa maka na ọ ga-emezu biko ozi ya dị mkpa tụsa na ozi ya ka ebe ọbụla
onye ma iso banye ife m ga-eme gaa binye aka gaa kọmentị ya na-efolo ife m na-eme gaa na subscription disin gaa sọskraịbụ na like na-efolo onwe ozi so ka eziere gị nkata ịchọ ka agbakọta ọnụ ịwepụta ya hia ka agbakọsịa ya ọnụ ọ ga-adịrị ụnụ mma ndị ụmụ Igbo ọ ga-adịrị ihu mmadụ azụ mma ya gazi onye ọbụla ụbọchị ọma